Ọhaneze Ndi Igbo ekenekwa m unu maka ndị be anyị onda obodo dị nje level and onda ndekwe ma ndị ekwela. Biko achọrọ m kwunu no latest update coming from all the way from Abuja maka na nwanne anyị nwoke bụ Udele afọ nsị na o jere court today. So according to the hearing enwe na court na okwu bịazi ebe karịa ịmago awene ndị otu ya ju court wee na-eheli ya na Ijele king of the game, Ijele nka, Ijele nka, Ijele na-atakata abụọ, Ijele onye kote isi ebue ịmago ka a na-eheli ya ka akọsikwa wee call because he have a live report coming from ndị ba n'ime court premises. Inene this video afọ na this young man nọkwana n'akụkụ court enye the update. So ka isi wee kochani Udele na court, Udele wee sị na ndị kpọtara court bụ ụsụ na ụsụ gịnị enwere ọnụ, which means na ya nwere ọnụ. So as it stands now, ndị magistrate high court Abuja si na okwu Udele akarịala ha ike because as it stands now na ayibuzi Udele wee jewe gịnị federal high court. Federal high court bụkwa na nke ha dị a na-ekpe Maazị Nnamdi Kanu ikpe na Abuja. Ọkwa ka unu fụ na kama Israel ọkwa onye nọ na-abịa na-akpali Nnamdi Kanu na-abịa court every day. Kịta gịnị ya na-abụ ya abazi same court ahụ. From that the same court ahụ gịnị ya na-abụ ma gịnị na-aba n'ime the same prison. So na nwere much nchọrọ ikwu maka this update mana achọrọ m ka unu genene this video unu necha welezie na aka unu wee tinye ihu unu nghọta anya n'ime comment section because na nọ m na comment section onwezikwa onye sympathize Ijele nọ here, Udele nọ here chọọ ka atụọla ya ego biko tụta na nye m ka m wee na-aṅụgodo nke bụ garị wee na-ahụ ụzọ ego data enwetara unu update because as he starts na mụ ama njenwu court ebe Udele nọ because Udele dị ready ịtụ onye ọbụla akata isu ya wee banga. Gwanene this video ndị be anyị ka ọ dị nọ. Watch the video if I have updates about Udele. But you watch that video because other than a hurry, keep your skip. No, don't skip the video. You watch that video, cool down, can go to the main updates. Here to do the current problem now. Current and the wahala promas. Watch the video in that. You know, the updates in that. Then after this update, then might download zero. Easy update. Many Udele Jemegini, Udele Jenga. Ndị wonu tata na eno na magistrate court unanya ebe aka agbatara Ijele tata Ijele nke king of the game a na-akpọ Udele ebe aka ebutere ihe and unu n'anya na ọ bịara court taa ọ nọ na court nọ na ndị butere okwu gbasara ya karịrị akarị. Petition edere karịrị akarị, almost 5-6 petitions cannot go untouched like this. So Obuhoge na court. So magistrate is push here prison for further reminder, till further notice. And the authority adena na come sure na nwoke ya pụta this month. Mana ka anyị na-ebe ekpere anyị na-ayọ ndị jie kama na ọgbụ anyị hapụ nyawu Udele ojewe maka adịghị sure na o feel remorse. Aka ọ bụ oge ọ batara aka na-etu ya afọ ọ na-asị na ụsọ enwere ọnụ. Adọkọm sure because ụsọ enwekwa n'ọnụ ya nwe Udele ya chigharịa because enigwe nso ya yọọ ndị niile ụta ya petition a ịma na ọ chọrọ ịpụta ebe a mana ọ bụ na ọha nna ya bye tata na anyị na-ewuta go update live na Abuja n'ime court. Anyị na-ewuta go update and very soon aka dey without no ko isi aga na court dey when the highest people here take the trouble no one if nna na fans na-egbu na-azọ mana ọ dị nke na nke ikpeazụ a na ogbu ndị fans na-egbu karịrị ọzọ ha na-azọ. You might be thinking that ndị na-asị right on na ha na-emere things na ha mean well to you. They are the people na-asị right on you ike begene daba na problem mgbe zena ya kịta group of people so-called fans bịara na courtroom today na magistrate court Abuja wee bịa ihe na-azabụ Udele right on isi Udele wee saa wee bata na courtroom ihe pụrụ Udele n'ọnụ bụ osu enweghị ọnụ. Na na-ege m ntị because ị mara adịghị ewepụta phone eme video ihe a bụ live and direct ịchọọ ịnọrọ bịa jụọ ese ihe pụrụ Udele n'ọnụ bụ na osu enweghị ọnụ. Ọ mara na osu enweghị ọnụ na nke ikpeazụ a wee kpesị Udele ikpe
nya wee pass ya ọwa jurisdiction ka na-akpa jurisdiction na ha enweghịzi ikike ikpezighị Udele ikpe na ebe a ga-ekpezi Udele ikpe bụ gịnị na Federal High Court Abuja on Monday that na enweghịzi ikike ikpe ikpe na Magistrate Court again na nke a adịgo beyond them na ebe a ga-ekpe Udele ikpe on Monday bụ na gịnị na Federal High Court Abuja na the same place a na-ekpe Nnamdi Kanu ikpe ebe a gaghị ekpe gịnị ka a ga-ekpe Udele ikpe nke a number 1. Number 2, Udele na-eme na nọọsụ ya na Evangelist Ebuka Obi nwere okwu on the Zion or more than 5 different bodies the petition a na-akụghị mmiri wee bịa today and the petition a grant gị ọ dịgo successful. Christ Holy Church Onitsha o nwere ndị Udele buliri wee accuse her of what they don't know or what they know nothing about, both their pastors and their BOT members. Udele buliri ha kpọọ ha sort of name kpakwuo ha iyi, that is boo ha ebubo ụgha. Ndị agha bụ petition from Onitsha wee land ya Abuja today. I grant the petition 1. 2, another 4 different bodies Udele buliri and they quote all sort of rubbish against them and ndị ọgbara a lot of evil Udele mere against them. Mmadụ 5 nke dịgoro sure Christ Living Church Onitsha, yes, ha bịara today and grant go their own successful. Mmadụ nọ nke ọzọ grant go successful. So even Zion Ministry was like pleading ka ha bụzie Udele. Ọ wee bụrụ na ikpe ji Udele abụzighị nke Zion na ihe jizie kịta bụ ndị mmadụ 5 that their own case is very, very well stronger than nke that of Zion Ministry. Okwu ebe gịnị wee taa ọjị wee taa gworo na okwu ụtara ọjị taa gworo. Mgbe ahụ Udele na-agwụcha na osu enweghị ọnụ olu ka ha magwara ya go back to prison. Enyekwa ọda that a ga-enyekwa ọda back to prison. Udele wee jụọ oyi. All the people who say right on. I will play the video well. I will not mute anything. Because can name ihu abụọ. Aga m emute aga m ahapụ etu a ka unu know the whole right on a na-agụ Udele and where the right on do what carry Udele to ebe ọ na-amaghị. Nya bụ eze gị Udele etigo mmọnwụ na nke ikpeazụ anya ọfụgo mmụọ chiri ọzọ. So next court case but on Monday, and it's not gonna be funny, and it's not gonna be on that magistrate court, or going directly to Federal High Court. And not only that, 5 different count charges would then on a G face. So I'm gonna get bail. I'm gonna grant bail. At least that the go short of 6 months to 1 year imprisonment. Nke a bụ akụkọ mere emetata. Aha mbụ onye mgbasa ozi Maazị Jepak Okwanyono. Ma mata na ihe ọbụla iji tụnyere mmadụ ka a ga-eme gịnị ka a ga-eji atụnyere gị. Ike ọbụla iji wee mara mmadụ ka a ga-eji amara gị. Ihe ọbụla iji mere mmadụ ka a ga-eme gị. Isi mmadụ nwụọ taa orugo echi makwa na onye ọzọ ga-asị gị gịnị gị nwụọ. Nke a bụrụ ihe mmụta nyere anyị. Ya gasị ya.